Ichie, ekele m gị. Good evening, sir. Ndewo. Jọkwa, sir. Biko, ke ihe anyị na-eme ebe a taa? Ee, ọ Igbo Community of Wales. The only people ama ama na n'ala Wales. Confirm. Ịghọtala? Any other one is a Mba. counterfeit. Mba. Ọ ọlọrọ ọhụrụ. Confirm. Nke a bụ Ancient of Days. Confirm. Igbo Community Wales bụ Ancient of Days. Confirm. So anyị bịara ikele Chineke otu o si chekwaa anyị n'ụbọchị nke n'afọ a. Nakwa na-ekpe na n'afọ ọzọ ga-adị mma karịa afọ a. Ise. Ee, ihe ọma niile ga afọ 2026 ga-ebu abịa ga-eruru anyị n'otu n'otu. Ise. Ala obodo a ga-agọzi anyị. Ise. Anyị ga-enweta ihe anyị kwere bịa. Ise. Yes, ụbọchị a na-amara anyị mma. Ise. Ebi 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 ebi. Amen.